He's on fire, he's on fire. See what it happen. See what it happen. And the people they come for his own bill. For you to shoot and cut you. Yeah, it will be working lemons. Can you be careful? I come to one and okay. NDS Opinion TV. I become as one of the he would take a new chain more. Ohaneze Ndigbo. Ohaneze Ndigbo. Tinyere $50,000. Onye ga-agwa ha ọ onye ga-anwụdere ha maazị onye ga-agbara ha ama otu a ga-esi wee nwude maazị Simon Ekpa wee kpọlata Naịjirịa ka wee kpee ya ikpe. Ohaneze Ndigbo. Ọ na-atọ ọchị. Ọ na-atọ ọchị. Ohaneze Ndigbo. So ọ na-egosi na ihe a niile mere n'ala Igbo na Ohaneze obi dị ha mma. Ọbụla dị maazị Nnamdi Kanu n'ụlọ nga gacha afọ abụọ na obi dị Ohaneze Ndigbo mma na ya nwa amadi n'ụlọ nga. Ohaneze Ndigbo masị m ajụ ajụjụ. Ogbugbu ha niile egbuge ụmụnne ya n'ala Igbo. Ohaneze Ndigbo ahụghị ya. Ụlọ a niile agbago ọkụ aghara agbago ọkụ ebe ala. Ohaneze Ndigbo ahụghị ya. Ogbu ụmụnne ya niile egbuge na Enugu nakwa ebe ndị ọzọ dị iche iche. Ohaneze Ndigbo ahụghị ya. Mkparị niile asarịdokwa ụbọnye gị ndị Igbo gwara okwu niile ọgwa ndị Igbo ma chekwa buru egbe zipụta n'ihu na ọ ndị Igbo ka ejiri wee chere. Ohaneze Ndigbo ahụghị ya. Ajụ ka m na-ajụ n'ihi na asọ onye ajụ adịghị efu ụzọ. Ma naanị ihe Ohaneze ga-ahụpụta na maazị Simon Ekpa na onye gị iwu site atom na ihe ndị ọzọ. Ọ bụ ya bụ ihe eji si na achọ onye ga-agbara ha ama. Ngwa bịanụ ama agbarụ na ama ebe otu m ga-esi nweta Simon Ekpa. Ama m otu m ga-esi enweta ya. Ama m ebe a ga-enweta Simon Ekpa. A ga-enweta n'ukwu nne unu. A ga-enwetacha n'obi unu niile n'otu n'otu. A ga-enweta Simon Ekpa na ama unu niile n'otu n'otu. Ama gbuchakwa unu otu n'otu. Ara aka ara gbachakwa unu. Don't maazị Nnamdi Kanu mgbe ọ ka na ọsị na ihe unu wụ Ohaneze ndị oshi. Ihe unu niile wụcha Ohaneze ndị oshi. Ohaneze ndị oshi na ama. Ohaneze ndị iberibe. Ohaneze ndị nzuzu. Oke na-ama ihe oke na-agwọcha ofe n'otu n'otu dịka unu tụgo onye ga-agbara unu ama otu a ga-esi enweta Simon Ekpa ga wee kpee ya ikpe. Si ihe ọ na ihe nle mega n'ala Igbo na ọrị n'obi mma. Na ote si na-eme ala Igbo na ọ dị n'obi mma. Ote si na-akpọbata Fulani terrorist n'ala Igbo a na-agụ Igbo ji mmanụ na-egbuchi ụmụ n'otu n'otu na ọ dị mma. Akakwa ha kasị na ọ bụ oke n'ụlọ na-agwa oke nna amasị azụ dị na ngịga. Ka hara bụ ihe nleba ụka hara mmege n'ugwu Hausa na ebe nle dị iche iche ma ndị bandit. O nwere mgbe ịhụrụ n'ụhụ na ndị okenye ara ewafuru mpụtara sị na onye dị ụta na-enwutere ihe ya ma ọ bụ sheik ma onye ukwu ma onye nta. Bet sheik gomi na ndị otu ha na-agbachitere ndị nke ha ma onye nke ha doga nnwere onwe ala Igbo ọdịmma ala Igbo unu nye gị $50,000 37 million ka na-ekwa unu ji 37 million ma imegharị unu oke a unu ji 37 million mụ adị n'otu oshi wee dị unu ndị ihu n'ihu ndị iberibe ndị nzuzu oke racha unu eche ọzọ na ihe ọbụla rata na-akwụ ọnụ ọ na-alakwa na ihe ọbụla rata na-akwụ ite n'ala na-akwụ ọnụ. Maazị Simon Ekpa ga-agbapụchi unu ntị n'otu n'otu. Ama m ka e kwuru na ekemgbe eji ekwu ya DOS na-aṅụrị ndị iberibe ndị nzuzu ndị ụlọ ha na-agba ọkụ na-achagharị oke. Ohaneze ndị oshi ma
maka ha na-abụ ihe nlesa ha bụ the governors of ala Igbo ma ndị ndu ala Igbo niile ọjọzọkalụ ha atọ eze ha soludo ha kpọchiwa ha aha ndị iberibe kunlile awụcha n'otu n'otu Simon Ekpa Hausa na-alụ n'iyi Fulani na-alụ n'iyi lee ihe mege n'Enugu steeti so ihe ndị alile mege na ụnụ ahụ ga ebe na ka ụnụ hụ ga na nne onye gị order of sit at home onye akwụkwọ n'ihi ka federal gọọmenti nwee ike hapụla Nnamdi Kanu kọtụ kwuru okwu hapụ ya kọwala na onweghị ikpe dịrị ya aka nwụjide ya aka jidesie ya ike ọneze ndị oshi ọnụkpọkọnabịa ekwu okwu si na maazị Nnamdi Kanu na-ahapụ ya onwere ihe dị otu ahụ okwu ule ụnụ aga ahụ ndị nke ahụ wee kwuo na ihe ga-ahụ ka eme na Simon Ekpa res kpọlata ya Naijiria ka o bidekwa ikpe akwa ya kwa ihere unu na-emezi anyị ihere unu na-eme anyị ka mmekọ unu mara ofu ihe unu na-amaghị ka mmekọ unu mara ofu ihe ọ bụrụ na asị na enwe ihe ọbụla mere Nnamdi Kanu echi unu ga-ahụ anyị niile bụ ndị ntorobịa na steeti ana oge bụ n'isi niile n'otu akwụghị n'isi unu ka anyị ga-amalite ka unu na-echekwasị na unu nwere nchekwa oge ga-eru mgbe ọ ga-eru na ala agaghị echi unu elu agaghị echi unu ọnụ ewute agaghị echi unu na unu gwụrụ ọdọ echi unu gwụrụ nke ọzọ mgbe o suru unu ga-ama akịrị na-adọmiri ukwu kwuchikwa ya ike n'ihi na mmegbu emegbu ya n'ala Igbo akarịala anyị agaghị anọzi ifanye aka n'ụkwụ mmiri na-eju anyị ọnụ anyị gaghị aganụ na mmiri ncha na-abaghị n'anya anyị agaghị anụ na mmiri ncha na-abaghị n'anya ma ọlị anaghị eme ya eme agụ ga-amụrịrị agụ mkpụrụ Nnamdi Kanu kụrụ n'ala Igbo kụnyere anyị n'ime dịka ụmụ Biafra ọmịa na mkpụrụ ọwụ na nna opuole ọmịa na ezigbo mkpụrụ bụkwa na asị etu ya echi ọtụtụ Nnamdi Kanu ga-apụta ọtụtụ Simon Ekpa ga-apụta unu ama nke a unu mara nke ugbu a bụrụ nke a n'obi ọhaneze ndị oshi ọhaneze ndị iberibe ọhaneze ndị racha ọsụ Joe Igbo Kweso na ndị sponsọ gị unu Joe Igbo Kweso Hope Uzodimma Mbaka rerechi ndị Imo steeti si na Hope aha abụọ nwere Hope onwe Hope ndị Igbo nwere Uzodimma nwee ụzọ ndị Imo nwere unu machaga unye gata 7 million iji kpọlatara na ya n'ọkwa onye Igbo ọkwa ndị Igbo ga-erekwe ọkwa ndị Igbo ga-enwute ọkwa ndị Igbo ga-ere ihe a ga-eme unu ma esu unu ga-ama na ọ bụ naanị Nnamdi Kanu bịa bụ onye unu ji in this fight, but to the glory of God I was able to survive. Please, we're actually inviting the international community to please come to the rescue of Ikengi Mogochinyere. As it stands now, we don't know his whereabouts. As it stands now, as we can see, billions of naira, as you can see, the buildings are gradually going down.